Maybe no need na yasemi homa melo nwoke melo nwa n'ụbọchị nke tata bakwana m kan say ozi ya bụ continuation of that video brother Jerome man, because first of all me play no the video seloku, then play zalo ebe ndị Enugu Ezike kpọ meeting, and they are saying that na ihe okwe na ihe oya emela ha. Unu mana a few days ago post video ebe brother Jerome bịa yon ndị Enugu Ezike biko mana ebe oyocha ha biko, but the elders came together we sị na nna na brother Jerome na ihe okwesị emela ha, and they magunde na know the language very very well. Only I know the kpochi Igbo ha ji wee zi nya bụ ozi. Well, that's by the way, mana ihe ọbụla na-eme bi n'ụka na omenala na ọdịnala ndị, so ịmala ihe ndị na-asọ wele ya sọọlụ ndị, ịmalakwa ihe ndị na-eli wele ya nye ndị. It's also a sign for everybody to always control your mouth, to always control your tongue, because when we begin to speak out of emotions like this, most times we may end up making a very huge mistake, and that is exactly what happens to our brother. Unu focus we rectify ya ihe okwu na video ya, mana since ahụ kwuchara that ndị Enugu Ezike bịa mee insist Simba that no ya ebe gịnị mere ha 1 or 2 ka ọ dịkwanụ. Enugu Ezike married women now, they are more deadly and dangerous in their marriages, sleeping with other men outside the marriage more than Anambra people. They drink hot, they drink whiskey, they drink hero is like malt for them. So Enugu Ezike women, married women, God is about to lay curse on them. Ezike Oba Aga no ndo maka ekweri o nwere ihe na-eme na Enugu Ezike anyị a. Ihe o na-eme na Enugu Ezike anyị a ga na-atụ n'ọnụ. Ihe ọnụ ọmọ na-atụ bụ na o nwere ihe mụ na nwa mafe ga anya. Ihe afro na net phone na-evuru mgbe ile ha. No nwere nwe Enugu Ezike no na obodo ọzọ no ọ na-ebo mụ fuwe Enugu Ezike okwu bụ ihe sala. Enugu Ezike magoro no ya bi nsọ ha nwere. So na nsọ nke mbụ ha nwere na Enugu Ezike. Ndị ọzọ bachi igbu eka. Ọ na-ebo mụ kpu ọnụ sọ. Nne ndị jom Enugu Ezike ha bụ beji na ha ile ha na arabu ji na nena. Mehele ha ne mana he na no na he ji life me he ji hot eme pure water. Ne Enugu Ezike ne jo Enugu Ezike ba maguru na tenda gbele ka kama ho yi. Kuri o mo ha ka to ori ho Enugu Ezike ha jo Enugu Ezike ha. Una mane ha ya na asi jo mu na bo na asi jo mu ha. Ni ma na tende muso na. Te hunya yi so na. Te hunyu ma yi so na. Tu ma yi bu beji so na. Ya bu jo Enugu Ezike ha ba kara ho mo. Na no mu e bu goro ge eweruche na tende so ni e na okar. Te hunye so ni e na okar. No we go sala ka jiro sala e ne ne ku no no na ru sala ka yiri ge ya bu onye ke kuru. Ne ya behave aga onda ga no. Oye no magaro bia ba na emewe onye kenye na bụ m nwatakịrị ndị nkozi be m bụ n'ihe na-eme ka bụ otage unu ka m ihe nwere ike ome ọ bụrụ ọha anya ana ha nfe kwuru bezigbo ihe o ekume ha imania ma ọ bụrụ na okwuru ihe na-adụghọ ya o ekume gwa anyị ihe na ekwuru na ọtụghọ ya Aga Ezike Oba Aga Ezike Ezike anyị aleka ịmara ihe nye ndị oyibo mete ndọcha mete na anyị gara ememme anyị emegburu anyị ga na afịa ya bụ vidio kamera ya ahụ alikpo ma ọ bụ na ọ bụ gị na ndị ụka ekpere ihe ga na ewo nke enwere ya mma me Baịbụl gwara anyị na gala na eke nwa na ebe me ndị ụka ekpere ga na gana ke ezikọba ga na gana nsọ ezikọba ma ya eze ezikọba dịka ya gwa ụka ekpere ọmụ na ya gara n'ụka ekpere ma ọ rọba gijoko ya gwa ka o joka ya bụ na ọ bụ ka o kweshi m na ezikọba dịkpe nọ amụrụ ezikọba nọ n'ọbụ ihe n'obodo ka ekpote mgbe ni na nri na mmanya sei na wee ya rịọ ọrịa ala ezikọba ihe nfo kwururu ọnụ ma ọ na-ehọ ma dịga o nwechara ndị mmechi omeru ka ekpere ezikọba gaa na nke ha ma a ga na ega na nke anyị ya na ọya agijoko ya gwa na ọbụ ihe soshal nọnfa ewe ya rịọ ọrịa ezikọba ihe ya obi ịzara ọ bụ ekpo ori ogbedi agwadịkwa ata ka ezikọba ekwetego ọbịa nte nwaanyị na-atụ ure ma ọ nọrụ mama nsọ ezikọba arụmama ala ezikọba
Bureshe mende zikoba, kposhu mbe zikoba tadikurifu. So na umma ino obodo oyibo ta ele ha. Ya nuna na ha eze na eje zikoba na ebe aga zikoba. Kure hanya. Ma ijura oye zikoba ihe obi ezar. Ezike. Oba. Ezike. Oba. Agụ. Oba. Ezike. Agụ. Mana ọ bụ mbekwa ga-abụ esere ihe ga-emefele mmeri so chọtara ma chọta atị ka ọsọ nọọsụ ahụ mejiri nọọsụ onye emefele n'uche m na ya bụ nwa kpọrọ onwe pastọ na ọ bụkọga ezigbo pastọ bụ ya bụ ma ọ na pastọ ekume n'obu ezikoba adụmese ihe anyị mara ụka na-epurichi bụ Jizọs Kraịst na ọ bụghị Enugu Ezike na-epurichi n'ọwọdụ ọkamada ego burie ma ọ na ọbụ ndị omenala Enugu Ezike na-ewute bụ ndị gorie ya mmemme hom ọkama ego burie ọkama ego ole akpụrụ ya oshidu mgbe ọmụgba ite ọ bụrụ na ọ karịrị anyị ndị gobiri nọ ya gwa ndị oyibo ndị gobiri ma ọ na-egori ego ka o nwee ike mmebime omenala ezikoba agụ anya ndị tozututere ọ bụ ndị ga-ekwumebe okwu mgbe ọpapa mbịaba ekwu ụrọ na ọ bụ eziokwu bụ ekwu na ekwuru eshu enọ ekwushidi ma eshu enọ na owere ihe a na-eji akụ eshu n'ọnụ ewu si ma bụ omegbegbo dị ekpe omechie ihe omenala ọmụ bụ sọ ezikoba ọzọ ga-esi na ọbịa fute ezikoba ka manya ihe ọ ji ejiji asacha hesh Ezike ọba Ezike ndị be anyị amaghị ka a na-ekwu osonye enyi ekwuje hanya ama m go nwere enyi anyị na-akọwatụrụ ihe enyi nwaanyị akwuje anaghị ekwudo ha anya ekwu